ọhaneze na-ege anyị ana m asị gị nnọọ daalụ o ọ bụ na ịma na anyị sị na ka anyị jee zuru nwa obere ike ịma na ezumike na-adị mma ịma na ezumike ọ dịkwa anyị mma na ara makwa na ọ dịghị mma na-arụ mana ọ bụ na ọkịta ka ị na-abata na sị ụtụtụ mmanụ n'isi mbido TV ha emesịa na were ukwu gị mee gịnị nye oche ọ ka bụ mbido ka anyị na-ebido anyị ka na-ebido nọrọ ana biko n'ihi na isiokwu anyị nwere tata bụ isiokwu gbara ọkpụrụkpụ nke dị ezigbo mkpa ọ dị mkpa n'ezinụlọ ọ dị mkpa n'ọrụ obodo ọ dị mkpa n'ebe ọbụla ọ dị mkpa dịka nwoke dịka nwaanyị dịka nne dịka nna dịka ụmụaka isiokwu a na-asị ekike nke anyị kwesịrị ide eke n'ezinụlọ dị katkis ọkwe anyị akọchago anyị emetụsịa na gịnị bụ ekike bụ ihe kwesịrị ide eme ihe otu nwaanyị kwesịrị ide ekenu otu nwoke kwesịrị ide ekenu otu ụmụaka anyị wesị na anyị na-asị na anyị ga-emetụsị aka na ekike dị iche iche nwere ike na-azọ na-asị kwasị ka anyị na-ekecha ọfụma enwe ndidi biko anyị ga-emetụsị aka ife ekike bụ n'ezinụlọ so ọ bụ na onwe ihe ị ga-eji wee na-ege ntị were nnewa were edewe ebe a na anyị ga-akụnye nkwa na gịnị kụnye ya kụnye ngwa Igbo bụ Igbo ndị ọma ịma ka anyị na-ekwu ya bụ ihe gbasara ekike anyị na-ekwu na ọwụwụ oke Ada Jizọs na-ekwu maka nọ na dị mma ka gị bụ nwoke gị bụ nwaanyị ka ị na-eke ekike ọfụma ọ nwere ọtụtụ ụmụ nwaanyị ya bụ ha bịa kịta ha sị ọkwa ihe kwuga n'isi mbido TV ga anyị na-eke ekike dịka mụ bụ nwaanyị kịta ka m kebe ekike ka di m wee fụ m n'anya bịa ije yibe akwa mbenukwu ijibe akwa mbenukwu isi ka ị mepezie obi gị ọkwụ ụdị a ka anyị na-ekwu maka ya ọkwụ ụdị a ka anyị na-ekwu maka ya anyị na-ekwu maka ya awụ gị bụ nwa afọ Igbo ka m bido na ndị bụ nna gị bụ nwa afọ Igbo dịka ezigbo nna ọ ya dị mma ịbịa ike ekike dịka nwa afọ Igbo maka na ọwụ ịbịa ịfụ onwe ndị ọya bụ ndị nna ya bụ efu ha na-eje nzukọ maọbụ a na-eje ụlọ ụka maọbụ a na-eje inecha ha otu ha si wee ịfụ ka ha ji wee jike abịa asị gị akpụ katkis onye awụ nna gị si Chukwu ekwena onye a nna kem mana katkis nna ya kwa ọ katkis nne ya o ya bụrụ ife jọgburu onwe ya na njọ nwe ndị ya bụ ha bịa ewere ihe a kedu akwa ha na-eji eje egbu akwụ ụmụ ọgọdọ ndị be a na-akpọ ya iwe ọgọdọ ọwụ ya nụ atụkwasị ya abịa ewere nke a na-eko wee koye na achọghị m ịnapụkwa okwu n'ọnụ ịma na ekuke nwere ekuke kwesịrị emume ịmara nwere ekuke eji eje nzukọ nwee ekuke eji eje ụlọ ụka nwee ekuke eji eje ebe a na-agba akwụkwọ ma ebe a na-anụ nwaanyị ma ebe a na-eme emume dị iche iche ọ na-adị mma emume nke ị na-eje kwesịrị ka ife mee gịnị kwesịrị anụ ọ bụrụ ị na-eje ebe a na-anụ nwaanyị jezie ewelu nke a eji eje egbu nkwụ dịka ị na-ekwu dịka ị na-ekwu ewerezi eke nke eji egbu nkwụ wee jebezi ebe a na-anụ nwaanyị ịlụzie ebe a edizie n'iche mgbe akụ nwatakịrị na onwe ebe o ji eje butezie nna ya n'ụlọ ị na-asị ọkwa katkis bụ na ọzọ mba ịma na o nwere nke mere n'oge m na-eji akwụkwọ ka o nwere oge ọ na-edu asị onye ọbụla na-akpọta nne na nna gị bịa n'ụlọ ụka na-enwere nzukọ ndị nkụzi na ndị nne na nna ndị Igbo na ndị iti na-akpọ ya opunde ọya na onye ka ndị iti na-akpọ ya ọya ka ezili ozi a eziokwu onye ọbụla na-abịa ịma na o nwere ofu nwaanyị ana m elozọ ka nwaanyị a na-abata nkwalịkọrọ nwoke mana achọ m ịnapụ n'akụkụ mba nke a nwaanyị anamaọkatis ka ngwa anama atụ asị m na-ekwu ka nwaanyị a na-abata ịma ọ na-abịa abịa sị Chikọdị kedu nne gị ka onye nwe onye na-anọchite anya ezinụlọ na-asị na papa m asị kedu papa ga-akpọpụta ya asị ya abịa kụọ ya aka papa ya nọ n'ebe a abịa kpọọ onye nke a kedu onye wụ mama gị Chigozie kedu onye gbapụ onye na-anọchite ọnọdụ ọsọ na mama ya ka afụ ka nwaanyị ama m na ọwa ugbo ka o si ama m ebe o si esi ịfụ ka ọ dị ka ọ na-apụta na ifere ekwe nwata nwaanyị a nke onye bụ nne gị ọwụ bụ nne ya adị bụ ụdị mmadụ alaka emepụta ọwụ nne ya ọwụ nne ya eziokwu biko kwana ihe anyị na-ekwu ọhaneze na-ege ntị anyị asịkwa na gị jụ nne gị
ma ọ gị jụ nna gị otu nne adị na nne bụ gịnị nne bụ nne otu nna adịkwa nna bụ nna kama na ihe anyị na-ekwu bụ ọ bụ na anaghị asị otu ịnọkịta dị katkis ọ bụ na ị ga-egotewa akwa otu puku gị hapụzi akwa otu puku ahụ jegowe nke puku narị ọ bụrụ ihe anyị na-ekwu one ahụ ị nwere obere ahụ nweme gịnị sụchasịa anya ọfụma demachasịa me gịnị edemacha ọfụma ka ọ dị ọcha otu ọbụla isi wee yiri epụta me gịnị ịdị ọgọ n'iru ndị mmadụ ife anyị na-ekwu maka n'ụbọchị tata biko ekike dị mma na ekike ekwesịrị ekwesị okwene maka nwaanyị okwene maka nwoke n'ezie ka abụ nwaanyị abụ m nne mana ụmụ nwaanyị dị ụsọ ụmụ nwaanyị na-adị mma ikecha ekecha ụmụ nwaanyị na-adị mma ịdị ọgọ ụmụ nwaanyị mana ọnya ka anyị si ekiri unu na-adị mma otu kwesịrị ịdị unu kechisi ọgọdọ kechi ọfụma anyị na-eme unu nkiri otu kwesịrị ịdị n'ihi na nwaanyị ịmana asị na nwaanyị bụ onye nkụzi nwaanyị bụ onye na-enye ntụziaka nwaanyị bụ onye nṅomi ị na-eme iru ka gị na ihe na-ekwu ọ bụrụ eziokwu ka nwaanyị bụ onye a na-eṅomi nwaanyị bụ onye na-edozi obodo nwaanyị bụ onye na-edozi ezinụlọ nwaanyị bụ ugegbe ezinụlọ gịnị bụ ugegbe ife ya mee gịnị ị na-ene anya na-afụkọta onwe gị gị bụ nne nwa gị na-ene gị anya ọ na-afụkwa ezi nne ọ na-afụkwa nne nwere ịfụnanya nne nwere mmụọ Chineke nne a ga-eṅomi nne nwere ugwu biko ekike nke ka na-ege kwesịrị ekike megịnị ekike dị mma ọ bụrụ na nwa gị nwaanyị ikesi ekike pụta n'ezi nwa nwaanyị na-ege anya ọ sị ehe na nke a bụ gịnị nke a bụ nne m ọ bụrụ na di gị nnekwa gị anya ọ sị na nke a bụ gịnị nke a bụ nwunye m na ọ bụ ikezi ekike pụta di gị n'ezie anya na-asị ọ bụrụ nwunye gị dị ife onye nwunye m ịma na onwe ndị abụ ha na-eje ụka ị ga-afụ nke nwoke nọ n'iru nwunye ya nọ n'azụ a na-abịa bịa ndị m chere onye maka ịfụgo na ihe nwoke fụrụ ụda akị na-abụzi ụtọ ya mana ọ na-adịkwa mma onye efu ya kwuo maka na ọ bụrụ dịka katikis otu ahụ dịkịta na mbịa afụ na nwaanyị m na ọ naghị eke ekike bara ụlọ o nwere mbọsị ọ ya ahụ chechapụta ụdị oke ọ ga-eche nsị ya nne kwefụrụ nke a ka na-amasị m ịmana anya ka achọrọ mgbe ị na-ekwube okwu nsị ka mgbachi nnọọ nkịtị ka iwu tuo ikwukwu ọkwụ na-awọ jim abụrụ m nwoke maka na nwaanyị ine nwaanyị ọbụla anya otu nwaanyị bụ otu di eme gịnị otu edebele ya ọ bụrụ eziokwu otu anyị nọkịta dị katkis ịma na nwunye ugbu utoro ị na-enwe ọkwa eziokwu nwunye ugbu utoro na afọ nwunye gị afụgo gị ọ bụrụ na nwunye gị dozie ọfụma biko gị bụ nwoke ị na-enetụkwata nwaanyị ahụ anya ọ bụrụkwa onwere ya sị ya akpọ ya ntọrịka ya akpọ ya ọgọdọ ị na-emezi expect ka o si n'elu wee ghọta akwa ghọta nkịta wee kechie onwe ya ọfụma biko onwe obere inwe eme gịnị nye ka o wee gịnị wee gota ome gịnị wee na-ekechasị onwe ya ọfụma wee dị ọgọ ọ ya agba afọ ya sị na onye a nwunye katkist ana enecha ya anya ma n'eze na nwunye katkist otu akụ kwesịrị ịdị nke ọzọkwa dị ka ibie obodo nne na nna kwesịrị ịdị eke especially ka m kwuo maka nne ịma na mgbe ụfọdụ ịma na asị na nwa dị mma ọwụrụ katkist ọwụrụ nna zụrụ ya mana ọ bụ na nwa eme gịnị ọ bụ na ọ dịrọ mma nsogbu adịrọ nye ọta nne na nna biko anyị ga na-agba nne anyị ga-agba n'ezigbo mbọ n'ihi unu bụ ugegbe ezinụlọ otu isi ejikwa onwe gị dị mkpa n'ebe ụmụ nwaanyị mụrụ dị n'ihi na anyị sị na nnekwu na-eche adịdị eme gịnị adịdị a na-enere ya anya nnekwu bụ nne ọkụkọ adịdị bụ ụmụ obere ọkụkọ n'ihe ọ na nnekwu mere ka adị na-eme gịnị obere ọkụkọ na-eme gịnị na-enere anya ọ bụrụ na ị na-ejikwa ọfụma dịka nne nwa gị nwaanyị ga-eme gịnị ga-ejirikwa aka ahụ eme gịnị wee na-eto ọ bụrụ na ị nara ejikwa ọfụma n'Igbo onye na-elu unyi ma ya na-ezirogido taa n'ụbọchị tata bụ ejikwa ọfụma mgbe ụfọdụ kwa ilu unyi ọ bụrụ na ejegolo akwa 1 million naira ọ bụ nderi mana ihe asa ya asa ihe akwa ya ọfụma ịkwachagodo ya ọfụma ọ ya dị ọcha ịkpọdogodo ọcha ihe akwara ife yiri gị ife dị gị mma n'arụ yiri dịka nne ịma na mmadụ ncha na-abụrụ ofu ịma na dịka o nwere ndị toro ogologo nwee ndị dị mkpụmkpụ
nwee ndị nwere ukwu sara mbara nwee were nwayọ ihe eji nwayọ na-akpọ ibe nwee ndị ukwu ha dị obere nke iji wee biko Igbo ma na-ege ntị chere ka anyị jee ezumike ka anyị jee ama na nke a na-atọ biko nke anyị ekwukwe ya mee ọkwa nke ekwuru bịa ị na-egwelezi aka na nhazi anyị na-echigata azụ ọ bụrụ na anyị chigatazie azụ anyị ruo nkọwazuoro gị ife na-ekwu maka nye nkwa n'ebe ijere